Enwe ebe m nwere nga biko. Papa, Aunty Sabina nọ n'ime ụlọ na-ebe akwa. Njọ ihe n'ime ya, ya agwa m. Papa, ọ eziokwu? Yes. Hey! Papa, ọ eziokwu? Hey! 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 Ọ ya iji ụwa ị ga na-eme n'uche gị na ị na-eme ihe ọma fọ nwa ị mụrụ amụ, ịma na ị na-emegide ya, imegide imefe oke. Ihe niile na-eme nwa m nwaanyị Sabina tata, aka m dị n'ime ya. Ndị dọkịta ga-abịa njụ, onye injinia abịa njụ, onye dị mma onye dị njọ bịa ma ajụ na ugo eberego na mgbagbu. Ezie m ga-alụzi nwa m nwaanyị. Ọ bụ nnọọ na m just lefu anya hapụ ya, ọ lụrụ onye ahụ obi ya nabatara, ihe ndị oyibo na-akpọ love. Nwekwana ihe karịrị ịhụnanya, onye obi gị nabatara, weda ma o nwere ego ma o nwere ego. O nwere ike ọ bụ na ọ lụrụ that young man, by now the boy egbuo ozu. Ezie, kedu otu nwa m nwaanyị ga-esi gbaghara m n'ụwa na n'ime obi ya na ọ ma na nna m nna ya emejọọla ya? Onye ọbụla hapụkwa onye ọbụla n'ụwa ka o bie ndụ ya, hapụ onye ọbụla ka o bie ndụ ya, nye ahụ obi ya mee ya. Maka ndị be anyị sị na ihe niile lacha n'ụwa ka osisi onye adị ana. I just wish my daughter will find it in her heart to forgive me. From the depth of her heart, just forgive me. Because I'm more like a loafer. Eh? A candle in the wind. God, please forgive me. Eyiri m ihe children. Akwụkwọ ya nke isi ọbịa. Gaa n'ime ụlọ ga aga aga tinye unu ga-eme nwa m. Ah! O megburu nwata mgbe nne ya nọ nso. Nne ya fụmanụ were mmiri ikpe aka chụrụ di m ọma. Hey! Di m ọma. Ọ dị mma o. Obi dị m ụtọ o. So, nwa agbọghọbịa mechara si n'ụlọ a wee pụọ. Hey! Ọbịbịa gị n'ụlọ a ka Chineke jiri mgba na-asị ọnwụ ya n'obe, ọnwụ ya wetara ya olileanya. You're coming in back to this house. You're coming back to this house. Bupụrụla m nsogbu. A sị bịa hụ nwaanyị anụ dapụ. Chineke ji gị oke rụọ ọrụ amara n'ime ezinụlọ. Ka ọla m zuru m ike. Hey! Iri m onye a na-ebo ihe ọ na-emetụ. Nwaanyị arụrụ ala. Were nnọọ otu anya m nọ bịa deceive di m ya na ụmụ m. Di m ọmụ. Ekelekwala m gị maka amaghị m na ị ga-agbaghara m. Onye gwara m na ị ga-agbaghara m, aga m ekwe. Mana obi dị m ụtọ. Ama m gị na ịwụkwanụ nwoke obiọma. Echetara m ụbọchị m si nga na-apụ. Cheta otu i si wee yọọ m. Cheta ụdịka akwa i bere. Oge m ruru Benin, echetara m ya. O wutere m and o so na ihe mere na m ji wee lọta. Di m, ngwa gị ihe mere m ebe ahụ. Ngwa gị ihe mere m ebe ahụ, gị mere nwaanyị gị ebere. Atara m ezigbo ahụhụ. Etu gịnị ka m ga-emekwanụ? Ịma na asị na ihe anyị na-achọ n'uko elu na ọ nọ n'uko ala. Beta ọ na-ezuru anyị. Na enwere nwoke dị ka gị mefere so nwunye Benin. Akwa m fechala akụ adakwala m. Ekelekwara m gị. Thank you very much. Deme. Akweke, Di m ọma. Alaikụrụ m ụbọchị taa. And n'ime ndụ onye ọbụla, n'ime ndụ nwoke, n'ime ndụ nwanyị, ụbọchị taa na-awụ ụbọchị dị oke mkpa in every man's life. Onye ọbụla dị ndụ kwesịrị inwe mmasị a na-akpọ sober reflection. Onye nọ n'ime ya n'ụbọchị taa. Adọrụ Chineke mere ka ụbọchị taa dị otu ọ dị. Maka asị asị nke emebe, onye ma nke ọzọ karịa. Anyị wụ Christians, and we should live like Christians. Ghọtago? O nwere ihe ihe niile a mekọlalụ n'ezi m, ma mgbe ị hapụrụ ụmụ gị pụọ, ma mgbe mgbe ị dị ime nwa ahụ, otu nne na nna gị siri bịa hie tụjọ gị, kwuo okwu ọjọọ ha kwuru, gwa m okwu ọjọọ na-agbawa obi m, ferekwenu ntutu tasị mba, kama m ga-eme gị ihe ọjọọ, mee ihe ahụ ha kwuru abịa na mmezu, kama ya rie m nri n'ahụ, ma m hụ na m nyere ha the opposite. At the end of the day, ha hụkwa na ọnwụ n'aka gị ka o shi. For one day, mma ga-abịadịghị ebe leta ụmụaka nke papa gị ji ajụ ele ebe ụmụ ị mụrụ nọ. Two hefty boys ka adịbakwa. Ọ na-awa anyị na-ekpe, nna anyị bi n'eluigwe, sị gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Forgive us our sins as we forgive those who trespass against us. Onye a na-asị ya na bekee, ekpekwa ya n'Igbo. Enweghị ihe ọbụla m nwere against you. Agbagharago m gị. M ga-agbaghara gị, that means I am not a Christian. And sometimes n'akwụkwọ nsọ, ihe niile a na-akụzi, I like m practical Christianity. Onye ọbụla na-aga chọọchị na-anaghị practicalize ihe ọ na, ọ sị practice what you preach. Gị sị na iwu onye oziọma, izi oziọma na-ahụ gị ya n'ahụ karịa ndị na-ekwusa okwukwe okwukwe. I have forgiven you. Nwere ihe ọ dị mba anyị ga-ebi dịka ofu. Onwero ịnụkwa, onwero. Even mgbe mụ nwa megere gị laa, nsị mba na agaghị m alụ nwaanyị ọzọ. M shi ọnwụ tagide afụfụ, mmiri maa m. Mgbe ọbụla anọ m n'ime ọrụ m ga enwere ụdị ọnụ a na-akọfọ m n'ụwa. Ụfọdụ kpọọ m naanị na m na-azụ ụmụ m, m buru mmiri pụọ, m buru ahịa pụọ, m zụọ milk, m zụọ nke iji hụ akwa ịhụrụ ọla m ọkwa. Ma mgbe m gbara ọla, agbatụkwa m ya kamgbe shi ahụ ruo taa, si na enwechi m ike ịgbapụ ọla a. Mana otu ị batara now, I can willingly remove this ring and throw it into fire. Yes, akwa eke, ihe ọbụla ga-ejikọ mụ na gị eke na ndụ a dịka mmadụ, Chineke wezụga ya na ndụ. You are heartless. Ị nwere obi ọjọọ. No, you have come back to eat where you did not sow. Ọkwa ka ị bịazie zaba nne ụmụ ejimanụ, ka ị batazie bịa riwe ebe ị na-esi ebe bịa bịazie riwe n'ụlọ ị na-eme ha. Ọkwa mụ nwa efuru efu, mụ nwa wa n'ọhịa, mụ nwa na-enweghị uche. I don't have money. Ahụ m nkịta kedu ụdị ahụ ị na-akpọfụ m? What didn't you tell me? Ihe ọgwụ, biko, ụmụ gị a na-ebe akwa. I was carrying your two children on my hands, a na-ebe akwa. Ihu nwoke biri maka na ọ bụ moto etigere flower n'ihu. Ọkwa ozugbo ahụ ị pụrụ ka m ji gaga zụrụ flower tiga ya n'igwe m na-anya nwoke ya. Gịnị ka m eme ha? Gị hapụrụ m ụmụazị nta afụfụ na mmiri na anwụ tụ ụmụaka erube. N'ikpeazụ aga ịlọta, mama ejima, nnọọ. Ọ ga-akara gị mma ebe a gara ugbu a. Ị mara akpa ahụ iburu bịa, iburu ya asụ ụmụ gị sogo. Thank God, ụmụazị etoruola n'ihe eji mmadụ eme. They now know their right from their left. Anabatagasị nne ha unu pụọrọ pụ ụlọ. Mana kwa ịhụ this place, this house, there's no place for you here. Nna m. Enweghị ihe jikọrọ mụ na gị. O beele so onye ọbụla sogodo gị ịbịa ịbịa nga besa otu nkata anya mmiri, I don't care. Ịchaka. Nsogbu. Bịanụ. Ihe m jiri kpọọ na enwe ihe ọzọ wụ. Ọ bụ eziokwu na onye amamunu. Asịkwa mụ na agbagharala ya. Gbaghara ya. Emere elu emere ala. She is still your mother. In so many occasions, in so many families, ụmụ nwaanyị na-akapitalize na ha mụọ nwa ha hapụ ya. Ha laa. Mgbe ụlọ ha jiri gaji igbu ebe sọrọ ha na after all amụọ na nwa, they will come back and their children will accept them back. Ụzọ eji nwa dị eshi eshi. Nke ọ bụla a mụtara nwa dịrị eshi eshi. Eme elu ma ala ọnwụnwa ma ụmụaka tolite ha bịa kpọrọ nwa. This is your mother. But as for me, agha mụ na nnu na-ebego. Agha mụ na nnu na-ebego. I want to do this in your presence. Azụla m ọla nọ gbara mgbe m tụgharị ime na-eme ka anyị gbaa akwụkwọ mụcha nwa ka eme pịa m ya mụsị ụlọ hapụ ụlọ laa. M kwere ya yiri ọla a n'aka ka o nwee ike gịnị chụpụrụ m ndị nsogbu na ihe niile. Mana ka ị hụrụ n'ihu ụlọ ụgbọala n'ihu ya. Ihe ọbụla jikọrọ m na ya na lee ya, achụpụla m ya, ajụla m ekwensu ji aka ọrụ ya, enweghị ihe jikọrọ m na ya ọzọ na ndụ. Ọ wụ nne unu, unu sonye ala o, unu rụọ ụlọ echi, so unu ga-akpọlata nne unu. I will not stop you from doing that. Obere. Papa, I am nephew. Papa, because of 1 year, I got you. I come and I want them all no, Nazi. Papa, give Jack a try to child. I have no time now. Papa, you're 1 year. We came on nine. Ngwa kai papa. Papa, go on honey. The time mother. Oh, nanny. I know near we keep him, Papa. Ya oke mgbaghara. Papa, anyị agbaghara ya obi chọọchị. Mana ya iwu mma anyị. Papa, ọgụda awụ ọkụ. Papa, ọgụda awụ ọkụ. Papa, onye agaghị mma anyị. Papa, ya wụrụ m ya wụrụ m enwe m nne. Onye nwere naanị nna. I'm done. I'm okay like this, Papa. I didn't do okay with you. Oh, told him no. I'm a mango. I want to get you. Papa, as for me, forgiveness is in heaven. Oh, yeah, I the motherless. I'm a mom. What I'm shaving them unlikely, yeah. I would go, yes, I wear Papa, more the motherless. More, there was someone, over my dead body, one, Oh, you just have you not go. At a mass in Konya Kurukona. Okay, but if I do only Kuru have you? Oh, no. Kamuka Papa, I took a motherless. I took a motherless. Malcolm, I'm not calling me. In fact, I'm not really going to I'm not packaging. I'm I don't have for 1 day. On my behalf, one, I'm here 5 minutes now. Wow, okay, I'm Video man, you go aboard. You don't do like yourself. I come back, you say, what I'm got going now. Oh, 5 minutes, 1. From now, I will go 5. Hey, don't touch me. I can't go. 5 minutes, I'm going to go by 1. Yes, 1. 2. Okay, back where I'm 3. You won't back 4, but I Shut it. Ebe anyị nọ ka please go back there. Ama m na emejọgo m gị, biko wetuo obi. Obi m adago. Enweghị ihe gburu gị n'obi o. Abụghịzi m ihe ọjọọ n'obi. Nna anyị, wetuo obi, So biko. ị chọrọ ịbịa leta ha gaa. Nna anyị, That's wetuo for me to obi. accept you back as my wife. God forbid. Ụtọkachiri Hey! Nna anyị, nna anyị, nna anyị, biko tienụ. Gbala m aka o. Gbala m aka. Gaba, gaba, Hey! gaba, bili. Nna anyị, biko tienụ. Nna anyị, biko tienụ. Gbaghara m, nna anyị. Gbaghara m. Nne m ejụọla gị, biko gbaghara m. Enweghị m ebe m nwere nganga, biko gbaghara m. Nna anyị, biko. Nna anyị, biko tienụ. Nna anyị, biko. Nna anyị, nna anyị, biko. Akọsa adịghị mma n'arụ o. Ọ dịghị mma n'anya. Akọsa adịghị mma n'arụ o. Ọ dịghị mma n'anya. Asị m akọsa adịghị mma n'arụ nwanne m. Ọ dịghị mma. Onye nwere akọsa ya kwọọ ya akwọ. Ọ dịghị mma n'anya. Ị nwere akọsa gị kwọnụ ya akwọ nwanne m. Ọ dịghị mma n'anya. Omege emege wee baa gị n'anya. Ọ dịghị mma. Asị m akọsa ya banụ gị n'anya e. Ọ dịghị mma n'anya. Nwanne m ọ ga-afụ gị ozizizi. Enyi m nwoke ọ ga-afụ gị zim zim. Enyi m nwaanyị ọ ga-afụ gị zim zim. Onye bụ aka ose ya kwọọ ya akwọ. Emegbula mmadụ ibe gị.